ana m asị unu ndị enyi m n'ụwa niile gbaa gburugburu nnọọ n'ihe mmemme GCK kwa ụbọchị nke taata. Anyị na-elebanye anya na ihe dịka iji mara gị atụ. A sị na ị na-akwọ ụgbọala gị n'abalị ma i jighị ọkụ ụgbọala gị wee na-aga, ihe ize ndụ dị n'ime ya. O nwere ike ibute mmerụ ahụ ma ọ bụ ihe ọzọ dị iche iche dị njọ nwere ike ịdapụtara nke a. Ma otu ọ dị, naanị ihe ị chọrọ bụ ịgbanye ọkụ ụgbọala gị ahụ, i wee malite na mmalite ebe ahụ ị malitere njem wee rue n'ebe ị na-aga. N'ime ndụ a ka anyị na-ebi ugbu a, ihe nke Kraịst dị anyị ezigbote mkpa ka anyị wee nwee ụdị mmeri ahụ nke Chineke kwadobere anyị. Ya mere onye ije ozi anyị, isi ije ozi nke GCK bụ Pastọ Dr. W.F. Kumuyi ga-agwa anyị okwu gbara ọkpụrụkpụ taa n'uru ihe nke Kraịst bara na ndụ mmadụ. Ị maara na ịbata n'ime ụlọ, i wee hụ ebe ọchịchịrị juru ebe niile n'ime ụlọ ahụ, o nweghị ihe ị ga-ahụ anya, ị gaghị ahụ mkpịsị aka gị anya. O wee bụrụ na ị maara ebe esi agbanye ọkụ, o wee bụrụ na ị họrọ ihe, ị gaghị alụsa ọchịchịrị ọgụ. Ị gaghị ebu agha sị n'ọnụ sị ọchịchịrị pụọ. Ihe ị ga-eme bụ gbanye ọkụ ahụ ebe esi agbanye ya. Mgbe ọkụ nwụrụ, ọchịchịrị ahụ ga-apụ n'ime ndụ gị. Gbanye ọkụ ahụ bụ Kraịst n'ime ndụ gị, ka ọchịchịrị niile nke ekwensu, na ọchịchịrị niile nke agwọ, na ọchịchịrị niile nke ọrịa, na ọchịchịrị niile nke ndị ozi ọnwụ, ka ha niile wee si na ndụ gị wee pụọ. Ọchịchịrị niile, ndị ozi niile ọnwụ ga-abụ ihe ga-esi na ndụ gị pụọ n'aha Jizọs. Họrọ ndụ, họrọ ihe. Ya onwe ya bụ ihe, bụrụ ụzọ ahụ. Onye ọbụla nke ga-abịakwute Nna ga-esiriri n'aka ya wee bịa. Ọ bụghị site n'okpukpere wee bịa, ọ bụghị site omenala wee bịa, ọ bụghị site na iji mmadụ chụọ aja bịa, ọ bụghị site n'ego bịa, ma ọ bụ ịkwụ ụgwọ ego, ma ọ bụ iji ego kwụọ ụgwọ. Ego niile dị n'ime ụwa agaghị ezu nzọpụta. Naanị gbanye ọkụ ahụ bụ ihe, Jizọs Kraịst. Mee ka Jizọs bata, ọchịchịrị ga-esi na ndụ gị pụọ. Ọgwụgwọ nsọ gị ga-abịa n'abalị ahụ, nnapụta gị ga-abịa n'abalị ahụ. Mana ị ghaghị ịgbanye ọkụ ahụ. Họrọ ndụ ka ị wee dị ndụ, ka gị na mkpụrụ gị wee dị ndụ. Gwakwa nwunye gị, si nwunye gị na ị na-abịakwute Kraịst. Gwa ụmụ gị ma ọ bụ na ha nọ ebe ahụ, gwa bịa na ụmụntakịrị. Anyị ahụjigwo anya n'oke dị mma. Ugbu a ka anyị lọghachite onye nwe anyị. Anyị nọ na-ahụju anya kemgbe. Nna na-ahọrọ ihe, nne na-ahọrọ ihe, ụmụntakịrị, onye ọbụla họrọ ihe, ka ezinụlọ niile jupụta n'ihe, ka abụmọnụ niile nke dị n'ezinụlọ bụrụ nke a ga-etiji n'abalị a n'aha Jizọs. Ka ị wee bie ndụ, ka ụmụ gị wee bie ndụ n'abalị a. Ana m eweta ndụ nke Kraịst nye gị, nke ga-ebibi abụmọnụ gị niile, nke ga-ebibi ajọ ihe niile nọ na ndụ gị. Bịakwute Kraịst, họrọ ihe, họrọ onye na-enye ndụ ahụ. Ndụ gị agaghị adịkwa ka ọ dị na mbụ. Bido n'abalị a n'aha Jizọs. Ọ na-enye gị amara, nye gị ike, nye gị ume, nye gị ike ka ị ghara ịgazi n'ihe ọjọọ ọzọ. Ihe ọ pụtara bụ nzọpụta. Aga m ekpere gị ekpere dịka ị na-eguzo ọtọ ugbu a. Welie aka gị elu dịka m na-ekpe ekpere. I wee kwenye na ekpere a bụ maka gị nwa. Nna, ọ bụ n'aha Jizọs anyị na-ekele gị n'ihi ndị a niile ji obi ha niile wee na-ewere ndụ ha. Ha ahụwo na ha ebighị ụdị ezi ndụ, ezi omume ahụ, ụdị ndụ a Kraịst chọrọ. Ha bụ ndị ikpe mara n'iru gị, onye nwe anyị. Ha wee tụgharịa pụọ na mmehie ha ugbu a, wee na-elekwasị Kraịst anya, naanị Kraịst dịka onye nzọpụta ha. Onye nwe anyị, ana m ekpe ka ị gbaghara ha mmehie ha niile, sọpụta ha n'aha Jizọs.
onye nwe ha, ana m ekpe ka mmụọ gị gbaa ama n'ime obi ha na ugbu a na ha bụzi ụmụ Chineke. Ndụ ochie ahụ, akparamagwa ochie ahụ na ndụ mmehie ochie ahụ, ihe niile na-ewezuga onwe ha ugbu a. Ndụ ọhụụ na-abịakwute ha ugbu a n'aha Jizọs. Onye nwe ha, ana m ekpe na ike nke ha ga-eji pụ wee bie ndụ dị iche, ndụ ezi omume, ndụ nke amamikpe na-adịghị n'ime ya ọzọ, nye ha ike ahụ n'aha Jizọs. Mee ọlụ ebube ahụ nke nzọpụta na ndụ ha, wezuga ike niile nke adịghị ike nke ime mmụọ. Mee ka ha bụrụ ndị ga-aga n'iru na-ekwenye n'ime gị, ka ha ghara iwezuga ntụkwasị obi ha n'ebe ị nọ ọzọ. Ana m ekele gị onye nwe anyị n'ihi nzọpụta ahụ na Jizọs. Amen. Ị dị njikere ugbu a? Ọlụ ebube, ọgwụgwọ nsọ, nnapụta. Chetakwa, ọ sịrị ka hara bụ ndị lere anya n'agwọ ahụ dị n'elu osisi. Onye ọbụla bụ onye agwọrọ. Jizọs bụ onye dị ukwuu karịa agwọ ahụ nọ n'elu osisi. Dịka o mere ha n'oge ahụ, ọ ga-eme gị ugbu a. Kwuo na ekwere m, ekwere m, ọ ga-eme. Ọ bụ na anya gị kpuru ìsì, jikere ugbu a. Mgbe ị nụrụ emeni nke ikpeazụ, anya gị kpuru ìsì aghaghị ịhụ ụzọ. Ọ bụ na ị bụ onye ngwụrọ, ihe ọbụla na-adịghị mma n'arụ gị, dịka anyị na-ekpe ekpere ugbu a, i wee kwere n'aha ahụ, kwere, ị ga-enwe nnapụta, nwee mgbapụta, nwee ọgwụgwọ nsọ. Ngọzi niile nke eluigwe ị chọrọ ga-abịa. Ị ga-enwe akụkọ ọgbụgba ama na ndụ gị. Onye ga-enye akụkọ ọgbụgba ama? Welie aka gị elu, metụ aka n'ebe ahụ ị nwere nsogbu ahụ. Nna, ọ bụ n'aha Jizọs dị ike, anyị na-ekele gị n'ihi nkwa nke ị nyewere anyị. Anyị na-ekele gị n'ihi nkwa nke ị nyewere anyị. Anyị na-ekelekwa gị n'ihi ntụkwasị obi anyị nwere na mgbe anyị lekwasara Jizọs anya, dịka anyị na-ekwenye dịka onye ogbugbo n'etiti anyị na Chineke, na onye bụ aja ikpeazụ a chụrụ, na onye bụ onye ọgwụgwọ nsọ nke nrịarịa anyị. Anyị kwenyere na ị ga-agwọ onye ọbụla nke kwenyere gị n'ebe a. Ana m ekpe onye nwe anyị ka ị metụ onye ọbụla aka ugbu a, webata ọlụ ebube nke nzọpụta gị na nke ọgwụgwọ nsọ gị n'aha Jizọs. Anya ndị ahụ kpuru ìsì, ana m enye unu iwu, megheenụ ugbu a n'aha Jizọs. Ntị na-adịghị anụ ihe, ana m enye unu iwu, meghee ugbu a. Ihe ahụ zalitere azalite n'ahụ, ana m enye gị iwu ka ị pụta ugbu a n'aha Jizọs. Ma ọ bụ ihe zalitere elu n'ebe ahụ na o kwesịghị, ana m enye gị iwu ka ị pụta ugbu a n'aha Jizọs. Gị bụ kansa, ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Gị bụ ọnya afọ, ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ihe ọbụla bụ ọrịa nke dị n'ime ahụ, ihe ọbụla bụ mgbu n'ime ahụ, ana m ekpe ka aka Chineke metụ gị ugbu a. Bụrụ onye a gwọrọ ugbu a. Onye nwe anyị, ana m arịọ na ihe ọbụla ndị gị na-arịọ ugbu a n'ebe a, ma ọ bụ ebe ọbụla ha nọ na-anụ olu a, ebe ha gbakọrọ agbakọ, na ndị nọ n'igwe okwu, mee ka ike gị pụta ìhè, mee ka ọgwụgwọ nsọ pụta ìhè, mee ka nnapụta gị pụta ìhè, mee ka onye ọbụla nwere onwe ya n'aha Jizọs. Mee ka ọlụ ebube gị guzosie ike, mee ka ọgwụgwọ nsọ gị guzosie ike, mee ka nnapụta gị guzosie ike. Onye nwe anyị, dị ka anyị na-eti emeni nke ikpeazụ a, ka e nwee ịrụ ọrụ ahụ n'ime ndụ ha na ihe ngosi ahụ n'ime ndụ ha. Ana m ekele gị onye nwe anyị, emewo ya. Onye nwe anyị, emewo ya, emewo ya na Jizọs. Let all the earth rejoice.
himself. He wraps himself, and darkness tries to hide. And darkness Tries to hide. And tremble at his voice. Tremble at his voice. How great is our God. Sing with me, how great is our God. And all will see how great is our God. Age to age he stands, age to age. Time is in his hands, and time is in his hands. beginning and the end, beginning and the end. The Godhead, three in one. Father, Spirit, and Son. The Lion and the Lamb, the Lion and the Lamb. How great is our God. Sing with me, how great is our God. Oh, we'll sing how great is our God. How great is our God. How great is our God. Sing with me, how great is our God. Oh, we see How great. ana m asị gị daalụ n'ụbọchị tata n'ihi otu isi nọnyere anyị na GCK kwa ụbọchị nke taa. Eji m n'aka na onye nlekọta nke ije ozi anyị, Pastọ Dr. W.F. Kumuyi, egosiwo gị ihe ịhụnanya nke Kraịst haka ya na ndụ gị. Ama m na ịghọta ugbu a na Kraịst bụ onye ọ ga-amasị iso gị nọnyere gị na ndụ a dịka ị na-aga kwa ụbọchị. Ya onwe ya bụ ezi enyi ka mma, ezi enyi na-anọnyere mmadụ mgbe niile. Ka Chineke gọzie gị dịka anyị na-emechi tata. Amen.